Ee, ndị first born, that is ndị ọkpara, ndị every family, every first Igbo family first born, ndị ọkpara, unu nwa bụ unu, mana unu nwa bụ ndị unu nwa bụ Chukwu anyị na-afụ anya bụ n'ezinụlọ after papa. Ọnụ nwa bụ ihe na-esochi n'ọrụ, mana ihe niile a na-ekwu ekwu, asị gị na chekwa ka dị ọkpara pụta, chekwa ka ee onye nna anyị bụ ụzọ m wee pụta. Ndị dị ọkpara, tata anyị chọrọ ịgọrọ unu ọfọ, ọfọ agam n'ilu. Ya na-eme adịrị izi, onye si na ọ dị izi, ya bịa mekene ya ka anyị fụ. Ndị dị ọkpara, anyị sị na ọpụpụ na mbata unu niile dị Chukwu n'aka. Chukwu na ndị Igbo, Chukwu Okike abịa ma ndị Igbo, anyị sị gọzielu anyị, biko gọzielu anyị ndị first born niile, ndị dị ọkpara niile na ala Igbo, ka ha na-eme ọfụma, maka na ọ na-ekọ, ọ na-eburu ọkọ nna na akpa ọ jụọ dị ọkpara ya, nwanne nwe onwe ka o si dị, ọ ya adịrịrị na akpa ya, maka na nwoke kwesịrị ịdị na-akwado onwe. Ndị dị ọkpara, anyị na-agọrọ unu ọfọ. Business ka ị na-eme, ọrụ aka ka ị na-alụ, ihe ọ bụla ị na-eme bụ ihe iji enweta ego iji asupport family, anyị na-asị gị na tata Chukwu Okike abịa ma ndị Igbo ka anyị na-agọrọ site na ọpụpụ na mbata ya niile dị gị n'aka, dị ya n'aka. Ihe ọbụla bụ ị na-eme ibe iji achọta akụ, iji edozi onwe gị, iji edozi ezinụlọ gị, iji eme ka ihe na-aga aga, a sị na ihe ọbụla itinyere aka na ọ ya na-aga. Ije gị ya abịa ije awele, ije gị ya abịa ije mmiri ọma mbụ nke nkwụ ya na-eje eje na-anata anata ụkwụ ama mkpọrọ gị n'ezi. Ee, nke dị mma ka ị ya na-enweta. Ime n'aka na ihe enweta, ime n'aka ekpe ihe enweta, ime n'elu ihe enweta, ime na ihe enweta, ọpụ ihe na-apụ apụ ya na-enweta, ịnọ n'ụlọ ya na-enweta ihe. Ọfọ a ka anyị gọrọ site n'ike nke Chukwu Okike abịa ma ndị ichie na ndị mmiri. Anyị agọdo ọfa n'isi ndị ọkpara ndị Igbo niile, si na otu anyị kwuru ya ka ọ ya adị. Ise.